ndị be anyị ndewo nụ. Abụ m Amalinze jeje azi ugbu a ka m na-azọbata ụkwụ na ebe ụlọ nzukọ ndị Ohaneze NdiIgbo nke dị na Mpaka Benue Enugu. Ha na-eme nhọpụta taa wee bịa sị ka hụ ka nhọpụta nke a ga-esi aga. Ọzọkwa bụ na aga m ajụkwa ha ajụjụ maka ihe a bụ isi sekpụ ntị nke ndị Igbo tata ka anyị ha na-akụ ya isi. Nhọpụta ga-abụ echi. Aga m na-ewetara unu ozi ihe si na-adapụtakwa.